Ndewo ka ime, ịpụtala taa. Anyị ga-amụ okwu Igbo otu okwu kwa ụbọchị. We shall be learning Igbo words one word a day, okay? Try and learn one word every day with me, all right? Okay? Let's go. Ụgbọ ala, ụgbọ ala, ụgbọ ala, car. Okay, so ụgbọ means vehicle, ala means ground. So this means the vehicle on the ground, which is a car. The vehicle that goes on the ground. Ụgbọ ala. Okay? Ụgbọ alam. Ụgbọ alam. So to say it the normal way, that O is actually silent and it usually sounds like ụgbọ alam, as if the O in the middle is not there. So you find that when you're saying it, this O is silent, okay? And it says ụgbọ ala. Ụgbọ alam. Okay? Ụgbọ alam. My car. Okay? Gandalo for listening. What word would you like to learn next? Write it in the comment section. Okay? Kedu okwu ị chọrọ ịmụ ọzọ? Kedu okwu ị chọrọ ịmụ? Dere m ya na comments. Kedu okwu ị chọrọ ịmụ? Dere m ya na comments. Ngwanụ ka ọ dị o na-asụkwa Igbo.